Akwụkwọ ọnụọgụgụ isi nke 9. Jehova wee gwa Mosis okwu n'ọzara Saịnaị n'afọ nke abụọ nke mpụta ha si n'ala Ijipt pụta n'ọnwa mbụ sị, ka ụmụ Izrel meekwa emume ngabiga na mgbe ya akara aka, n'ụbọchị nke 14 n'ọnwa nke a n'etiti ehihie na anyasị ka unu ga-eme ya na mgbe ya akara aka, dịka ụkpụrụ ya niile si dị na dịka ikpe ya niile si dị ka unu ga-eme ya. Mosis wee gwa ụmụ Izrel okwu sị ha mee emume ngabiga ahụ. Ha wee mee emume ngabiga ahụ n'ọnwa mbụ n'ụbọchị nke 14 nke ọnwa ahụ, n'etiti ehihie na anyasị n'ọzara Saịnaị, dịka ihe niile si dị nke Jehova nyere Mosis n'iwu. Otu a ka ụmụ Izrel mere. Ma ndị ikom ụfọdụ dị, ndị bụ ndị rụrụ arụ site n'ozu mmadụ, ha apụghịkwa ime emume ngabiga ahụ n'ụbọchị ahụ. Ha wee bịaruo nso n'ihu Mosis na n'ihu Erọn n'ụbọchị ahụ. Ndị ikom ahụ wee sị ya, anyị onwe anyị bụ ndị rụrụ arụ site n'ozu mmadụ, n'ihi gịnị ka a na-egbochi anyị ka anyị wee ghara iweta nsọ onyinye iji bịaruo nso Jehova na mgbe ya akara aka n'etiti ụmụ Izrel? Mosis wee sị ha, guzonụ ka m wee nụ ihe Jehova ga-enye n'iwu banyere unu. Jehova wee gwa Mosis okwu sị, gwa ụmụ Izrel okwu sị, nwoke ọbụla n'etiti unu maọbụ n'etiti ọgbọ unu niile, mgbe ọ ga-arụ arụ site na mmadụ nwụrụ anwụ maọbụ mgbe ọ nọ n'ije dị anya, ọ ga-emekwara Jehova emume ngabiga. N'ọnwa nke abụọ n'ụbọchị nke 14 n'etiti ehihie na anyasị ka ha ga-eme ya. Tinyere achịcha ekoghị eko na ihe dị iche iche na-elu ilu ka ha ga-eri ya. Ha agaghị eme ka ihe fọdụ site na ya ruo ụtụtụ. Ọ dịghịkwa ọkpụkpọ ha ga-etiji n'ime ya, dịka ụkpụrụ niile nke ngabiga ahụ si dị ka ha ga-eme ya. Ma nwoke nke dị ọcha, nke na-anọghịkwa n'ije, ma ọ hapụwo ime emume ngabiga, a ga-ebipụkwa mmadụ ahụ n'etiti ụmụnna ya, n'ihi na o wetaghị nso onyinye iji bịaruo nso Jehova na mgbe ya akara aka. Nwoke ahụ ga-ebu mmehie ya. Ma mgbe ọbịa ga-anọ n'etiti unu dịka ọbịa, mekwara Jehova emume ngabiga dịka ụkpụrụ ngabiga ahụ si dị na dịka ikpe ya si dị, otu a ka ọ ga-eme. Otu ụkpụrụ ka unu ga-enwe ma ọbịa ma onye a mụrụ n'ala. N'ụbọchị e guzoro ebe obibi ahụ ọtọ, igwe ojii ahụ kpuchiri ebe obibi, ọbụla ụlọ ikwu nzute, ma n'anyasị ọ dị n'elu ebe obibi ahụ dịka ọkụ na-eleghị anya ruo ụtụtụ. Otu a ka ọ dị mgbe dum, igwe ojii ahụ na-ekpuchi ya na ọkụ n'abalị na-eleghị anya. Ma ọ dị ka nrigo nke igwe ojii ahụ site n'elu ụlọ ikwu si dị, emesịa ụmụ Izrel wee bulie ije. Ọ bụkwa n'ebe igwe ojii ahụ bi, n'ebe ahụ ka ụmụ Izrel na-ama ụlọ ikwu ha. N'okwu ọnụ Jehova ka ụmụ Izrel na-ebuli ije. Ọ bụkwa n'okwu ọnụ Jehova ka ha na-ama ụlọ ikwu ha. Ụbọchị niile igwe ojii ahụ na-ebi n'elu ebe obibi ahụ, ha na-anọdụ n'ọmụma ụlọ ikwu. Mgbe igwe ojii ahụ na-anọgide n'elu ebe obibi ahụ ọtụtụ ụbọchị, ụmụ Izrel wee debe ihe ndebe nke Jehova, ha ebulighị ikwu ije. Ma mgbe ụfọdụ dị, mgbe igwe ojii ahụ na-anọ ụbọchị ole na ole n'elu ebe obibi ahụ, n'okwu ọnụ Jehova ka a nọ ọnọdụ n'ọmụma ụlọ ikwu. Ọ bụkwa n'okwu ọnụ Jehova ka a na-ebuli ije. Mgbe ụfọdụ dịkwa mgbe igwe ojii ahụ na-anọ site n'anyasị ruo ụtụtụ. Ma mgbe igwe ojii ahụ rigoro n'ụtụtụ, ha wee bulie ije. Ma n'ehihie ma n'abalị, mgbe igwe ojii ahụ rigoro, ha wee bulie ije. Ma a sị na ọ bụ ụbọchị abụọ maọbụ otu ọnwa maọbụ otu afọ ka igwe ojii ahụ na-anọgide n'elu ebe obibi ahụ, ibi n'elu ya, ụmụ Izrel na-anọdụ n'ọmụma ụlọ ikwu ha. Ha ebulighị ikwu ije. Ma mgbe e mere ka ọ rigo, ha buliri ije. N'okwu ọnụ Jehova ha na-ama ụlọ ikwu ha. Ọ bụkwa n'okwu ọnụ Jehova ka ha na-ebuli ije. Ihe ndebe nke Jehova ka ha debere n'okwu ọnụ Jehova n'aka Mosis.